Anyị nwere asụsụ Igbo. Isiokwu anyị na-asị myiri ụdaume mị na nị. Mị na nị sound similar but different in writing. Example. Ihe anyị na-akọwa ebe a bụ na ụdaume a maọbụ myiri ụdaume a mị na nị na ha bụ a na-akpọ ha n'ọnụ maọbụ a na-ekwu ha n'ọnụ, ha na-adakọta otu ụda olu, mana edewe ha ede ha dị iche. Ka anyị hụ ọmụmaatụ. Ọmụmaatụ nke mbụ na-asị m na-esi nri. Nke a bụrụ m na-esi nri, I am cooking. The first person singular bụ I, I, m, m, ọ bụghọ nị. Nke a adịghọ mma, ọ bụ nke a dị mma. Nke a na-egosi first person singular, m, m. Anyị kara ihe na ọ dị mma. Nke abụọ bụ mị mị a mma. Nke a bụ nị mị a mma, good. Ọ bụrụ na ị na-ede aha gị, ị bụrụ Chidimma ma ọ Ụzọdịmma, i dee mị mị a n'aha gị, ọ dị mma. I dekwanụ nị mị a n'aha gị, ọ dị mma. Mana ọ bụrụ na ị chọrọ ide ya na mkpụrụ okwu Igbo ma ọ n'ahịrịokwu Igbo, ọ bụ mị mị a mma bụ nke dị mma. Nị mị a mma adịghị mma ide ya n'ahịrịokwu Igbo. A bịa na nke atọ sị nke m, nke m, mine. Ihe na-agosi mine, ihe na-agosi ihe bụ nke gị bụ n-k-e, n-k-e. Nke a dị mma, anyị mark ya good na ọ dị mma. Mana m-k-e abụghọ ya, nke m, nke m, nke m, ọ bụghọ nke a. Anyị sị na ọ dịghọ mma bụ nke a. Nke anọ, mbọ maọbụ mvọ, comb. Ọ bụghọ mbọ, ọ bụghọ n n-b-ọ maọbụ n-v-ọ dịka Igbo na-asụ n'onu n'onu. Nke a adịghọ mma. Ihe na-agosi comb bụ m-b-ọ, mbọ maọbụ m-v-ọ, mvọ dịka ọtụtụ ndị Igbo na-asụ n'onu n'onu. O nwere ndị na-akpọ mbọ, nwee ndị na-akpọ mvọ. Ọ bụ nke a bụ ihe dị mma ya na-agosi comb, ọ bụghọ n. Ị bịakwa na mbe, m-b-e, m-b-e, mbe, ọ bụghọ n-b-e, mbe, ya bụ tortoise. Anyị kara nke a ihe na ọ dịghọ mma. Nee nke anyị were mark ya good. Note, Igbo words doesn't or don't end in consonants. Example, ọfọ, Okafọ, aja, eze, dgz. Ihe anyị na-akọwa n'asụsụ bekee, ihe anyị na-ekwu bụ na asụsụ Igbo anaghị asụchi ya isi, anaghị ewe mgbochi ume emechi ya isi dịka ụfọdụ na-edewe n'aha ha ede ọ-f-ọ, ọ-f-ọ-r, ọfọ, mba, maọbụ ọ-k-ọ, a-f-ọ-r, Okafọ. Ọ bụghọ otu ahụ ka esi eme ya. Rị rị etinyere na ya adịghọ mma maọbụ hị ndị tinyere n'aja maọbụ eze hị, ọ dịghọ mma. Mana ị chọkwa itinyere aha gị otu a, ọ dịkwa mma na ọ bụ aha gị. Mana i dozie asụsụ Igbo ọzọ, ị gaghị ewe mgbochi ume wee mechie isi okwu Igbo ọbụla. Ọ ga-abụrịrị ụdaume ga-asụchi okwu Igbo ọbụla isi. Buru nke a n'obi. Chidimma tere egwu dị mma. Chidimma m-m-a mma. O dee ya otu a n'aha ya, ọ dị mma. Ọkwa na o dere n-m-a mma, ọ dịkwa mma. Mana ọ chọọ itinyere anyị ihe dịka iji ya mee ahịrịokwu dịka Chidimma tere egwu dị mma, mma n'ebe a ga-abụrịrị m-m-a. Ọ ihe anyị na-akọwa. Note, when m and ị comes first before other 28 consonants in Igbo, the m and ị is a vowel, not consonant, and it is pronounced as mị. Anyị na-akọwa n'ebe a na mgbe ọbụla mị na nị bu ụzọ bịa na 28 mbụ mgbochi ume. Ọ bụrụ na ha bu ụzọ bịa na mgbochi ume ọbụla n'Igbo, na ha bụ ụda ume. Ị chọọ ịkpọ ha ma ịkpọpụta ha, na ị ga-akpọ ha mị, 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 maka na ha abụghọzi mgbochi ume, na ha bụzi ụda ume. Ị kpọọ ha mị maka na ha ebugoro ụzọ bịa tupu mgbochi ume a na-eso ha. Among the 28 consonants in Igbo, 9 of them goes first with mị vowel, while other 19 consonants goes with nị first. Example, anyị na-akọwa na e nwere mgbochi ume 28. N'ime ha, na itoolu ha na mị na-ebu ụzọ abịa, ya ka anyị dere ebe a. Ebe 19 ndị ọzọ mbụzi nị, nị, nị na-ebu ụzọ abịa na abịa before ha abịawa. Ngwa, ihe ị ga-eme ugbu a, sọsọ were anya gị jide ndị ndị bụ mị ga-ebu ụzọ bịa, ha dị itoolu. Ị gụọ ya, ị ga-ahụ b, f, gb, kp, m, p, v, w, y. Ị gụọ ha ọnụ, otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, iteghete. Sọọsọ iteghete a ka ị ga-ebu n'obi. Buru nke a n'obi, hapụzie ndị ọzọ. Maka i buru nke a n'obi, ị ga-ama na ọ bụ ndị a bụ ndị mị, mị, mị vowel na-ebu ụzọ abịa. Ha buru ụzọ bịa na ha. Ndị nke ọzọ mị na-ebu ụzọ abịa dịka chi, di ma ndị ọzọ. Ị maghara ndị a mị ga-ebu ụzọ bịa, ị maziere na ndị ọzọ niile ọ bụzi nị ga-ebu ụzọ na nke hazi. Ndewonụ ndị nke m. Ngwanụ, tụsara anyị ozi a ka ọ gaa ebe ọtụtụ ka ụmụnne anyị ndị ọzọ hụ ya. Ka emesienụ. Sonyere anyị na Rejoice Chinwendu TV ebe anyị na-amụ ọtụtụ ihe n'asụsụ Igbo makwa ihe ndị ọzọ dị iche iche. Ka emezienụ.